Yeah, hello. Ka onye na-ekwu? Di anyị ọwa nọrọ ka na-ekwu. Okay, ọ nọrọ ka ebe ị nọ. I dey ụlọ Chima na St. Bottles Ministry nke dị na Naze Junction. Ị nwetagokwa the news on ground now. Ka ife ọwụ. Gbasara that guy na-akpa Atinga Woma nke nga ọkpala ahụ na-eti Bongo. The guy nọ na Ghana as I'm talking to you. Ka ife o mekwala nọ. I see the guy bụ human passenger ga Lagos with some wine na alum wine n'ogbe ese n'ime speakers. Ndị sasị wee nwele ya. As I'm talking to you now, the guy was the point of death. No wonder. Every week program. Also, I want to keep Bongo na low with her. Atinga Woma of yesterday. He might intimidate everyday program. I'm on a free that guy. Atinga Woma over on time and I'm playing yesterday guy Lagos. I want to pack it behind casino but I don't see Atinga Woma for people. It's very clean, I know him. And I'm on Shiggy, I know where I'm with him and alone. I hear all I need to go and lose on a book of Shigari. Oh, but I get Adam. I know she remonya Nello, Atinga Majo. I measure Monyo, Umundem, I want way Wajo. Ubeluwa, I wouldn't hear you watch a galamo, Amamo. I take a Pulumonue, Tinaka Savannah Mokua, you watch a galamo, Amamo. Mamu, I'm getting. Saramo Paparam Samana Mokua Wajagala Mohamabo Atinga boy Ajeke Pulumanu Ijola Majuju Nelo Amuji Nabido Ijola Majuju Umunem Amuji Nafuru Panu DJ Tabela Ina Mashuya Shashu Kanelo Wamunye Focus, my brother. Alango balagereo alelagu ndi chanale shikanulu ano malo weleo atuga fom dene hono manya una ko ande hono manya kwa mambo ufodu bogam no bige fodu bogam na lango balai fodu bogam ne zamande mono mama I think it is one do. I think a woman and the shell on you. People are saying, you are this, you are that. I like this, like that. Oh, nene. A deformation of character. Ya walk when we should not. People are saying, I think a woman, you are ritually see. You not say woman pass. I say, Jigejio. Atinga Asejigejio Tinga Woma Joma Owo nene Wawe gwajo Yomwa Ngobala owu nini ye Ewa chegala mo amamo Ajige pulumonu we Kineke samana mokua Ewa chegala mo amamo Mamu pamjeme Ajiga saramo paparam Achia sokuo Eji samana mo paparam Ekekero ehuna salamo paparam Ezokuo Atinga mahunao Amekwadela Shakubilo Elo wanyeno nime yao Wata paki be yanku Asabara ya jo yao Amanu mwenye mesese Ijola majuju neno Mamuji nabido Ijola majuju umunem Mamuji nafri kwa nabiji Abela, ina mashugari bakaribe Ashishuki Ijola wega juju shonya Ogatinga Woma Onyo pralekwe Onyo soro nazuo Onyo wakuma bongo Neji Gime mma uwage kuo Gime njo
ụwa ga-ekwulili Gwami ihe me n'ụwa ya dị mma ịhụna Gwami ihe me n'ụwa ya dị mma Onye mere kedu ụwa mma o Atinga Woma show iju ụwa Sequence Woma show iju ụwa mo Ijoke hụ na show ha nne kpọrọ mo Onye wuchi show ha nne ji Ugweru na show ha nna mu o Asimajo o nwere onye Chike jara bama ya ka Asimajo o nwere onye Chike jara bama ya ka ụwa anyị nọ Chukwu kejere ụwa chọọ ya mma were ọkụ ya hụ shanye na foroma ande biko gafro Atinga Woma mabara bongo eunde madika shema don't mind them akwa giwe daki gachro hotel jema choma heno ndini gedi kegime manda ebo gachro lo kwejema wala gi pam from 5 wala gi go Atinga Woma de jenke gachro papa wawa kwa gi potokria okonke makonke ya o omanu ke torgane nona ikonke makonke gewe okwanu ke torganya gipara mugeje mao andu gbaroguma oche furuko sheda ashiko hure menaya oche furuko she wannem ashiko hure menaya Kideke samanna mokua Mamu pamjeme Achiga sara mokua para Tiga Woma mwawe wajo Majo manda kubongo Achiga kuru monuwe Wame Ebu ye bido na bobo Melu walosa Marana Choma neja kwe marana Ochoma marana o Shunkwa la soma Atinga Woma mabare bunjema Godo bibi soma o Atinga Woma mabare bunjema Ekisu Atinga Woma mabare bunwo Onye huna Atinga Woma Chineke tuma mugo na mandema Kashema chai Awani muru wao Oyo nuru kajua juo Onyu banu choma Enuwa Ogoli wakibe yafu Ashishuke guo yao Owu ojari Enona Ashasho wijo wamu Amana chimbuo Ayako nyonye heyao Umunema yaka bushari Oyesi no wanke ya kacham Oyesi no wanke ya Gime mma uwage kuo Gime njo uwage kulili Kwami yeme no wayaro wa manu Kwami yeme no wayare mma Onye mere kedu wa mma o Atinga Woma show iju wa Sequence Woma show iju wa mo Ijoke hona show wa hande kpọrọ nwa o Onye wuchi show wa hande ji Ugweru na show wa handa mu o Eba Ngobala owu nini ye Owa chegala mo amamo Achike kuru monuwe Samanna mo kwa para Owa chegala mo amamo Inga boye pela Achika sara mo kwa para Samanna mo kwa Owa chegala mo amamo Achike kuru monuwe
Atinga Woma show ni juwa monye mazuwa nonye manechi biabia mana chisoro amana chiseje chegonye bulo na bola no chimo omu wa show ni juwa monye mazuwa nonye manechi biabia onye bulo na bola no chimo baba Achiga fulu monu se ile o share ai share ahoga kwanu mese kati so ibi okuka ga na-ekwu ihe masịrị ya ome na-emekwa ihe sọrọ ya Chineke agozikwanụ ndị ogoziga ọbara gị ya dị Atinga sikwa na gbure ka ba na bọka ya ashi mekele ndị dị mma na gụrụ onye awakpo oku ihu asha ewe nwanna nwoke nwe dike na ajo ije kama na dike ọbụla jere ndị ọganisa ejo kwa mabela o mama bela anya sochiela bengo bala bedola imasho nwere ndị ji nke ụwa ikelu enwere ndị ji ego kara ndama enwere ndị ji ego kara Atinga boya bedola brodo enwere ndị ji ego kara enyi m nwere ndị ji nke ụwa ikelu enwere ndị ji ego kara enwere ndị ji kwuji o nwere ndị ji nke ụwa mama m ụwa nwere ndị ji kwudi ndị eji emekpowo jio ejiokwu nwoke ndị oshimma chọnwere ndị ji nke ụwa mama m ụwa chọnwere ndị ji kwudi CAH wego CAH wego kwudi eji emekpowo jio ejiokwu nwoke ndị oshimma Joseph emeke kwalo okraka onyele ngiga lekelege groma ndejimo ma ebu onyele ngiga chairman and chief executive officer Jesse Ikahoda manu melegio Jesse Ikahoda so ugo okrobia na mu meje monuo ofa na mbara Atinga mapori ala ndejimo ndama enwere ndị ji ego kara Lola deze kwanu ngozi kwanu nwanyo mara mma Ezinne South Africa bịa dola Ezinne South Africa enwere ndị ji ego kara Chief Samesele Nusundu biso suji Ochendo one of Ikeduru Ochendo otu onye na-asụ na bịala o Imo State ye na nune mgbe mara mma Federal Permanent Secretary anyị Okrobi Ikeduru mejaba o ịnọkwa n'ala Abuja achụnga karị bụrụla gị mma ọ kpọrọ mpiri onye ọma enwere ndị ji ego kara Chi Francis Nwokwe Ikemba nne m ọ garịrị gị mma Ikemba eze Chukwu chili Ikemba o mepụrụ onye ọ nara eze Chukwu chili ndị ji ego kara oke nwanna m bise mekele gị gụrụ m ome nwanne m eke ego nnero ọfụ Lagos ịbịadola ya rịla gị mma ọwụ ya wụcha masị enwere ndị ji ego kara club scandals ndama enwere ndị ji ego kara Don Nero of Washington DC enwere ndị ji ego kara ezi oyi sungu ndama enwere ndị ji ego ọfụ Mbise mekele nwanne m Nwachukwu medeze gbogbo sa ugoremi iberi nwafu mekwune ngọkpala yi ọ kajara kaja ezugo nna ya ndama enwere nwafu mekwune ọbịa ngwu ngọkpala yi omudo enwere ndị ji ego kara USB omudo ndama enwere ndị ji ego ịkaraka okele na Mbise Atinga maka ma nwoke mara mma ọwụ ya ụcha masị ido ndama enwere ndị ji ego kara Royal Atinga International enwere ndị ji ego kara Royal Industries Limited ndama enwere ndị ji ego kara Comfort Acquisition and Estate Management Ekajara kaja okorobịa ngọkpala mekele gị gụrụ ma onye ọma na US ọwụgo omume nwanne isi mmebole saa ịma ibe Tinga boya kpọma na ụmụnne m gbaji na-emeri nke mbụ onugbo mmiri enyi m dị seshi nkele gị o ome nwanne na
nanu n'olum. The people's chairman of all chairmen in Los Angeles, California. Ome puro nyonara, ome wano udio. Managing director, Emichi Healthcare. Oh, kaja. Management, ome wane negade. Always o yisungu mbise. Chief Conrad Siwabamolo. Any one of them mbise. You too much. Kaja. Ulo Chima. Chief Chima Emos. Chima Nem. Chirozo one of them. Never neja me a kono. Chama CEO. Never neja tanazo karaka. Hello, where are you? Yadola woko madema. Isonde wanya. Ulo Chima multi-purpose resources. Always be friend men alone where are you? One fumo parama Obama umeza. Eba ye don't thank you. Amekwa kono. Oh kaja. Ulo Chima rokuma. Achiri jinjama. Ulo Chima rokuma. Atinga mejema na leze bogo. Meje koto loke na mugu. Meje monu woko marema. Ezurubesi. Chifu Patrick Iwu. Ezurubesi. Ambisanye negade. Chairman and Chief Executive Officer Macfin Investment Limited. Koko makaraka. Macfin Oil and Gas. Macfin Electronics Limited. Traditional Prime Minister Mekwabao. Nachi Autonomous Community. Mekelegi. The medical practitioner. Those are cases too much. Imagine where ended in Kowai. It tell you where ended in Karaka. I think a boy at that don't know. Imagine when I'm walking. Who know where the girl? Where they walking? Where they dig? Hi Chief Conrad Siwabamolo. Any one of them be said. Chairman and Chief Executive Officer Konako Holdings Nigeria Limited. In our California, Ome one name Tumano ya Sungu woman manam. Mano ya sungu woman manam. Oje mena dola Oje jikashe mena na mojiyo. Sungu woman manam. I know this man no way get ready. Sungu woman manam. I know this man no way ga barabao. Sungu woman manam. Oda puta pasola. Amulo makasiya. No mo kanne. Makele ome wande. Omedi bendi be. Lolo kikwanu. Hey, Igolo wanyoma, atire jina emanu nonu. Kima chamane jamau, ayuga mumu wanyi. Igadika rejina, lolo unye sungu. Susu. Oli, Prince Mandela. Sima New York, welcome me one of them be said. Atinga Woma mekelegi yo. Wenye nabo wele kojeme. Kilo nanu nolum. Omano ya o. Ofoya na orientation. Omi kuku neri kuku o. Ofoya na orientation. Importer and exporter. Ofoya na orientation. Ima New York Incorporation. Ofoya na orientation. Asingi kelela mori akugo. Ofoya na orientation. Listen joy for Mado Woma. Ofoya na orientation. Dia ele buto la meye. Yadola. Mani yo kaja. Kedo kwano maka. Sa Peter ko. The golden boy na mbise. Oya chairman CEO.
Lab Emperor Limited. Nwoke pije na chajo mmụọ. Always you single me say too much. Oji bote mogo Piada Sapita ko Mekelegi Piada kampu na me nwanne m. Isonde toro tele ko wata. Karaka pompi. Oya se meke kwesa kuo. Osila nwata turu go ya tinga makore na woko mare. Igara Isonde huru manya. Kwa mdaga shela go. Isonde ndije go karaka. Suma Ndama enwere ndị jego karaka. Injina Victor le Ochiabasu. Ndama enwere ndị jego karaka. Oge nwa na lezi udo. Enwere ndị jego karaka. Ezi udo na mbise Atinga makoma oke nna mukwu a. Chairman and chief executive officer Afio Technicals THO. Always so you see Injina Victor le Oje bazoka bịa dọla. Tumaya Oje bazoka bịa dọla. Onye se meke kwesa kuo. Oje bazoka bịa dọla. Injina Victor na nunolum. Oje Sa Victor wako ya PH base mama. Oga de Oje mama. bazoka bịa dọla. Oji dole mogo Oje bazoka bịa dọla. Oje ji dole piaruma. Oje Aya bazoka humu. bịa dọla. Ebi jije mkigeri ya kola di. Oje bazoko nama nama. Kelela mori akugo. Wanyo mare mmao. Princess ye. Igolo de manager de. Ma orola mafumo. Ndama Mama na megumo. Spray me some dollars. Igolo de manano no. Oh princess. enwere ndị jego karaka. Ayo lady. Enwere ndị jego karaka. Meje mana lezewo. Obodo loke na mukuo. Waji mere sebowo. Meje mo mu le wata. Ai chifu Victor Wire. Gini ka nwanyị na nuno lumo. Oko mare mma. Mema. Omero anawo mama. Nna nyere ugo nne m. Ewu iri dola ya rela gị mma. Ebi jinye m kigeri akola gị akọ. Kedu kwanu makori akọ gị? Ebi jinye m kigeri akola gị nụ na. Lolo nke Chinyere Atoma. Atinga Woma nwa wegwa Nwire. Lolo Ngosi kwesa nwa wegwa ọmana o. Lolo Rokuma. Victor Mwira bịa dọla. Ai chifule. Ai chifu Victor Mwira bịa dọla. Isi m kelela gị nwanne gị o. Victor Mwira bịa dọla. Amụka mara. Ai chifu Bịa dọla ya rela gị mma. Amukama. Idu nwa Victor Mwira ofesi bịa awọ. dọla. Awọ mama. Ai chifu Victor Mwira bịa dọla. Kedu kwanu maka lọlọ gị? Lọlọ. Ngozi Mary Ann. Amụka mara. Ịmasho nwere ndị ji nkụ ụwa. Ike zuru Enwere ndị jego karaka. Enwere ndị jego karaka. Atinga boy abịadọla bụ. Enwere ndị jego karaka. Enyi m nwere ndị ji nkụ ụwa. Ike niile. Ngalụ were sọ. Ai so na ndị ji ego. Ịmasho nwere nwoke. Ume n'ụwa nwee dike. Masho nwere nwoke. Ọtụmụkweje m udo. Onye ọwụ onye ka nne akpọ. Akamakọtụmụkweje m udo. Sadide kusi nanu n'olu m. Atinga Woma nwa wegwa kpọmama. Agaleri melu washa magbama. Nwa wegwa yokwa ya. Ọtụmụkweje m udo. Importer and exporter. Akamakọtụmụkweje m udo. Managing director. Ọtụmụkweje m udo. Dinko Industries ọwụ gị. Akamakọtụmụkweje m udo. Onye mma. Philanthropist ọwụgo. Ọtụmụkweje m udo. Bịara. N'ụlọ gị kwanụ. Kechi nyere nwanyị ọmara mma. Nwanyị mma zuru eruo. Bekele iwu nwanyị ọmara mma. O so na ndị je nkụ kara. Tinga boy akpọmala gị. Enwere ndị jego karaka. Ịmacha o nwere ndị ji nkụ ụwa ichelu. Enwere ndị jego karaka. Ndama enwere ndị jego karaka. Onye bụ chief Imanwụ. Ọwụ gị wụ our able honorable Enyi commissioner. ọha nke ngọkpala anyị. Commissioner of Agriculture and Mineral Resources. Ome nne ji mekele gị gụrụ ma Atinga abụọ ya ma kpọ. Kwa wee gwago. Nụna. Mgbu eme. Rache yuri ehụna. Enyi m onye ije ha kpa ma Atinga Woma achọghị owuola m ugo ngọkpala anyị. Abangọbala bịa Isi dọla. pamba.
ngọkpala enwere ndị ji ego kara aka. mekele nna m wo anyị chifu meje mọnuwo ọrịa macha macha ngọkpala ya na n'ụlọ m afọ ngọkpala ya onye niile jọkwa m ụla ịga abụọ ya elila ụmụnne m ije nọ m ukwu ewe ọpụta ya Aile, chiwa ha mala ma I can never hustle till infinity. Sabasto John mekele gị groma onye bụla nwanne m ịbịala PH Praise ịbịala okorobịa ma na ụmụ nga ọmọwụ ga-atịga abọghị ma bọ Sajepi Rapid Flash Nigeria Limited Eko ije nọ mụ chiwa gashe mụ malama ọ bịara ije mụla Ije, kelebe, sangiriba, alibankiri na mụ yankiriba. begida Ije, o ruola yakantebo, Ije. kiribantiri yankalaba. Ije kwa Ades azukulu Beach Nigeria Limited keleba, iya. you go chukwu too much Ije, iya,